Abụ m onye Igbo
Juicy no one me afu wanya do wanya wande do. Ezigbo nwa afọ Igbo je n'ọnụ. Alusi go na Malaysia odogu no manidi mama. Alụsị esi ekele. Alụsị ekele mụ. Alụsị na Malay. Imoni odogu no madeni mama. Oke zuru Igbo ọnụ. Escobar Smith yo. Escobar anyị. Escobar onye ọma. Escobar ni mama. Escobar anyị ekele. Igbo ekele. Ebele chukwu ekene me ya obichiri ụzọ nwanyị ụmụju odogwu alabịa na tulevi gbanya gba anụ keri Onye ọ ga-adịrị mma. Udo dị mma. oke na Onye na-eri ife a. ịba ikeje nọ mmadụ ya Igbo na ụmụ ọma ụmụ Igbo dị mma nwata gbocha ka na Dubai obodo n'isi ụmụ Igbo nwere ife anyị ji ya gara gara Chukwu onye ọ ga-adịrị mma. obi ole nna mmadụ nwanne m n'ụwa niile atakata pụọ na Kanu onye nwere ire Atakata abụọ. Udo dịrị gị. Glisman Chelsea Kabo ikuku ego ikuku na-ebute ego ọbatụrụ ogbenye ibe ibe ọma Klinsmann Chelsea. Ikuku ọma na-ekute ego na Cambodia. Esi ekele. ụmụ Igbo nke anọ akpọfega anyị Akpọfere anyị. ọ nnukwu egwu obele afele egwu onye ọma Tochukwu na SP Silva Adigbo awesị ka emekwanụ ụwa obi anwụli egwu a ga-eji wee na-eme traditional marriage ya bụ agbamnkwụ agbamakwụkwọ ife dị iche iche ife anwụli imepe ụlọ so ọnyanwa ya mmemme ọbụla onye na-eme ya chọba anyị na anyị na ya ada onwefe ya bụ ụmụ Igbo Ụmụ Igbo ekpere m isi ọfụ m ekpere m bụ na ife niile m tinye aka ya na-agazi aṅụrị anyị na-ewetara unu ama nkọnata n'ụlọ unu ncha ka onye ọbụla chịrịkọrọ ya n'eze ife ọbụla m tinye aka ọ ya na-agazi ise fụrụ iru anyị fụrụ ọchị bido anyị dịka ndị na-arụ nrọ ọnọchị awago anyị taa ka ọnọchị ga na-awụ n'oge ọbụla anyị ekene ụlọ ụzọ nọ mmụọ bụ nnụnụ Chukwu bi n'ọzara ndị mmụọ ozi na-agwa okwu ọkwa ya nwe a na-agwụ ya n'ofu ntị ọkwa ntị na-abụ agbasị ọ dị mma ofu ntị ka ya ekenekwa unu ekene ndewonu